were nnọọ ntị nha ahụ gwum ya n'ọnụ m were ma ọ ka gwuo na ntị n'ihi na asịghị ikwu na-amaghị ibezi ya mgbe ichesi nụchana ihe niile mba ise si hwe ngala fadawa anụ m otu nwanne nwoke akpọ m na fon si m nwanyị mba nọ m za ya sị m were akụkọ na ogbotoro ya ụmụnne m sị nna m gaa n'ihu ya sị m na ya alụọla nwaanyị na ya na nwunye ebikwana na obiọma na enweghị esegara ha na nwunye ya megebu biznes ma mechaa biznes ahụ onwe ihe pụtaga na kama ya ga na-arụta ọrụ na-abịa every time etijugo ego na biznes ya ma na ha even ịkwụ ụgwọ shop wọ na ya blame ya n'ihi na ihe tashiri eze ugbo ene ekonomi adị mma kama a ga nọrọ kwụfushiwa ụgwọ na shop ya kwụsị ya biznes ahụ si elu na larọtọ mma echu ekulo dan cheki biznes rụ mma ya ga-ebido na ya na-akwụ ụgwọ ụlọ na ya na-akwụ ụgwọ skuul ụmụaka na ya na-ahụ maka nri eriri ihe niile na ebe ya na-arụ ọrụ na ọ n'Ogun steeti na ebe ya na-arụ ọrụ na ya na famili ebikwa na Port Harcourt na ọ ya na-eburu ya pụọ 3 months ka ya na-anọ ya elota ya elo ya na ọ hakwanụ 1 week mejie ihe ụlọ refill ihe ndị nidiri refill gawa ha gatawa ha hụrụ ụra n'Ogun steeti mana ebe ya na-arụ ọrụ n'Ogun steeti netwọk anaghị adịkawa na netwọk anaghị ada chachachacha otu a ka onye ọbụla buara ya fon wofụrụ ka ịhụ mmadụ n'elu roof ụlọ nga otu gị netwọk na netwọk na-enye ha nsogbu that side nwanyị mba nọ nsa na nga ya na nwunye ya na ezinụlọ ebi na ha ebiele nga ha na 3 years na enwebeghị landlord ya bịara bịa kọrọ ya aka n'ụzọ na ya bịara gba ya ụgwọ ụlọ ya na ya na-akwụ ụgwọ ụlọ ya that very day ọ ga-eme expire the next day ọ ya kwụ ụgwọ ụlọ ahụ few days to that day ọ ga-eme expire ya kwụ ụgwọ ụlọ ahụ na ya chọbụrụ ị na-akwụ ya 3 months to kama isi ndị landlord ụfọdụ na ịdị punctual na ịkwụ ụgwọ ihe buru increment bịa na ọhịa na-eji gba nkịtị that day ọ ga-eme expire ya kwụọ now ọzọ dịka ibe ya wee wụrụ na enwere meeting ya na-agba meeting ya na ndị klọb ha na-agba Big Boys Club ya kachite obi join ịga na meeting ahụ even though na imirite ndị na meeting ahụ kacha ya imechi ike ya tachide anya sị ya ga-join ha na the meeting n'ihi na enwere ego kpọrọkpọrọkpa a na-agba na that meeting mana ọ ị ga-agba nga aka ruru mana enwere minimum amount ị ga-agba ya join ịgara ha na the meeting bido na-agba that meeting ya budget onwe si ụgwọ ụlọ n'ugbo ene ka afọ na random mgbe ya ga-eburu meeting a na ọwụ mgbe ụgwọ ụlọ ya na ezinụlọ ebi ga-eme expire ọkwa na budget ya plan ya nwere iji renew rent ebi ya gbaga meeting agbata 670,000 naira while ụgwọ ụlọ ya wụ 600,000 no budget ihe ewe ihe ya budget ya ga-eji ụgwọ ụlọ now ya lọta after anọrọ ke 3 months ya lọta ya gaghị anọ n'ụlọ mgbe ụgwọ ụlọ ahụ ga-eme expire and the meeting ya nwa ga-eburu turn around that time that same week ụgwọ ụlọ ị ga-eme expire na o weta Chineke shigaziere na ya nye nwunye ego ya na-enye ọ ga-akwa ngwani nye ego kene o ji eleta onwe ya nyekweni ya refill eme ka shon onye ọbụla na ọfụma kpewa nwunye ya aza ya gwa na ihe ekwerele chairman ha na the meeting na ọ bụrụ na ha gba this meeting ha ga-agba mgbe ahụ ya gaghị anọ ya na ya chọkwana hụ ka landlord bịa kọrọ ya aka biko na ya bịa gba ya ụgwọ ụlọ na o mebe ihe dị ụta mbụ ya chọkwana hụ ka e mere ya aga na ọ bụrụ na ha gbaa that meeting in the next 2 months mgbe ọzọ ya nwere ịlọta na ọwụ 3 months time na mgbe ọtọ na ya ọzọ ga-ama ịga na 2 months time na ya gwala chairman ya dat na awụ na-akwụ ụgwọ ahụ si transfer ya na akaụntụ nwunye na ya ewerela akaụntụ ya submit ere chairman na elekwa ebe ọ ga-akwanyere ya ego ahụ ma ọ na-agba the meeting na ọ nweta ego ahụ na ọ sendara landlord ego ya jide 70,000 na ihe ga-ama ego ahụ n'elu nwunye asị ya o nwanyị mba nọ ya eme ezinụlọ ha dị comfortable ya ekoro ha akpa ga weta ahụhụ rọrọ ya n'Ogun steeti ọ ya ka ya nọga 2 months aga nọga nọcha ihe ya na-anọ arụrụ ọrụ ya na elu ya na-ekpucha ntụ ụkwụ agbawachicha na ahụhụ na ọrụ ahụ na ọ ọrụ ike mana ya kọchataga ihe ya na ọhịa ya na-anọ nlorute ya lorutere na onye ahụ hụrụ n'ụzọ mgbe ya na-abata n'ime compound na landlord ya ahụ ya kwachaa sị Chineke nna ya ma oto na-eshi emere ya na ya ma na ọ nọrọ
na ya welcome na o loro na exactly mgbe ya nidiri ihe na ya mana ihe na o ji o mere ihe otu na ochie mere enu mgbe enu na ọ bikọs ọnụghị ya na thank God na olole exactly mgbe ya nidiri ihe eji ego eme ya lewe landlord ya sele ihe o midiri na ọwa nata ha ojie ya sị ngere na enwere onye o jiri oji na onye ahụ ejibekwa ya sị landlord ya ngwa nsogbu anọ na ya ga-ahụ ya elekwute nwunye ha gụrụcha ya mgbe nwunye ya hụrụ ha kelechara nwunye ya jụọ ya saa na ya na-elekwana ya anya good news ya jụọ nwunye sele ihe o midiri by good news nwunye sa good news like a promotion ịgwa ya dat na ewetile aha ya pụtara ndị epromoturu ọ na aha ya the next set a na gị promote ya jụọ nwunye se nwere mgbe ya lụrụ nga na mbụ gwa ya na ya dị bothered ka e promote ohi na ya dị aware of what the company na-esharụ makwa na how many years ị ga-arụ there before gị kọ akụkọ promotion na ya na onye ya akụkọ akụkọ promotion mgbe ya lụtara kemgbe ya were mgbe ya gwara na ya elega anya promotion biko ka hapụgodo that one na ya hụrụ landlord ojizi landlord oji ya ejiri ya nwunye ya gwawe sọsọ na ihe eji akụgara na ajụgana ya maka promotion n'ugboene na ọ ma na Chineke na ha obi na ọ na-ala anya n'ime mmụọ na n'elu ala na ọ mazụrụ onye niile ma mkpa onye niile na ọrụ n'ọrụ a for some time enwebeghị oloro ngala na-akụ akụkọ promotion na ya ma ihe ya chọrọ n'ole anya na ezinụlọ agbagotele ma ụmụaka ma gịnị na ekwesịla ya na-elekwana ya ọlọta ọgwa ya na ya mere promotion ya ahụ dị ezigbo mkpa na ọ ya kpatara ya ejiri gaa chọọchị na emere chọọchị program na chọọchị ha enwere program emere na chọọchị ha emechaa normal program after ha erichara oriri nsọ ya bịa nwee mmetụ aka sitere n'ime mmụọ mgbe pastọ ha na-ekwu sow a dangerous seed gị sow seed a gị ma Chineke aka wit ihe ị chọrọ ka Chineke mere gị ya dị bothered na oche nga ya nọ o metụta ya n'ihi na ọ gụrụ ya chọrọ ka di enwe promotion ya ewe ọnọghị na-ele nwunye ya sị he gịnị eme na dọkịta pastọ etikata datin bịa na-elezi anya ibọtụ ka o nwege meseji na ka ọ ya maka o speak to directly na ya ikwu sow a dangerous seed and see what God can do. Ole ihe ahụ na-akpanụ God knows your heart. Challenge God and see what God can do. Ya werezie the money na ya chọghị bịa bịa wewe Ananias na ya ma na ego nọ na akaụntụ ya werezie ego the money transfer zie na akaụntụ pastọ ha jige na screen dị onye ọbụla mega nyegwekwanụ nga ọ gbara soge the dangerous seed into na eze ebe a ka esoro the money na ya nọkwa na ekpere na-ele n'anya na ọlọta ugboene na ọ ga-enye good news na o nwere promotion. Nwaanyị mba nọ mza ọ si eburugodo ya sị n'oche lewe nwunye ya hụta ha nwaanyị a dịka onye iberibe ya ahụhụ nwaanyị a na amamihe dị this low na ya n'ime since ya na ya bujibiri na ofu obi si ya kulota ya jụọ nwunye na mgbe ọ na-akọrọ ya akụkọ ọsọ ha riri oriri nsọ yes na na-eri n'oriri nsọ na ọ program emere ya jụọ eso gịnị na gịnị ka ha rikwere n'aha in the name of oriri nsọ yes na wine na achịcha na ọmụtụ oriri nsọ na-adị ya so oke nsogbu anọ ya makwanụ chọọchị ebe nwunye na-aga makwanụ chọọchị ọkụga makwanụ pastọ ọkpụga ihe n'ugbo ọkụga akụkọ n'ugbo ene ihe akwụeni shitem ya nụrụ nga mmiri fonu kpọwa chairman ya si ya biko bịa napụta ya na elekwe ihe ya nọ n'elu ya ugbo na mmiri na chiri ya na elekwe ihe ya nọ n'elu ugbo na ọmakwa ego ya transfera nwunye ego ya gwara ya transfera nwunye ya ga-egwa nwunye ihe o ji ego eme ihe ya gwara nwunye ya ga-eji ego eme ahụ wee kwụ ụgwọ ụlọ ha bi Port Harcourt 600,000 naira were kwọrọ ya ụgwọ ụlọ na ka nwaanyị a si ewere transfera pastọ na ya ji eso dangerous seed after ha erichara oriri nsọ na nlelenu n'elu dịka nwaanyị 600,000 naira this man nyere this woman o ji were ụgwọ ụlọ ya na ya bụ obi na ebiko ya nwụtala anwụ na ya bịatụrụ na isi na kwechi ikwu egbe ọ sị chairman ha chiwa chiga Joyce ọma dị chọọchị ya sị ọma ha dị chọọchị ya sị ọkwa wuhu dibịa ya sị mba chọọchị na chọọchị pastọ ya sọ ya na akwa ekpe dị chọọchị ya sị na-ebe ekpe na ihe ya na-aga na katọlik na ọsọ wụ chọọchị na ụlọ chọọchị na ọwụ pentikọstal chọọchị na ọwụ ebe a ka ike na-akpọ ya na-aga ka ya enwe mgbe eji enye ya nsogbu ya na ya na-eso ha gawa ma ejikọrọ ụmụaka kpụrụ ha gawa ya chiga chọọchị aga chọọchị ya mụrụ ya n'ime chairman asị ya mgbe ya pụta ebere ote ka ya kpọọ enyi nwoke DPO na police station akpọla DPO sị gịnị ha nụrụ nga sendara ya men ya bupụta hilos abụọ ndị polisi eju nwoke ezogbolie awụchachia na chọọchị pastọ service gaga on mgbe ọ hụrụ oke polisi chi mmadụ ochia chi n'elu ihu ọta nga wee onwe so pastọ ọkụ chaga n'ihu gwezere n'ihu ọta emega ekpere chọọchị ghere oghe ozugbo ọ hụrụ ma polisi ma men
ma cars ye shi na azụ ha fe na wee onwe ya aba azụ chọọchị funyu anya onye bịazi bịa mee ha attend wo PA ya na some elders in the church bịa welcome ha sị ha na ha dịkwa safe mgbe ha bịa gbawasị ihe ha bịa na ha bịara bịa ịjụ pastor otu o shiri nye hypnotize nwunye mmadụ nara ya 600,000 naira di enyere were kwa ụgwọ ụlọ yes hypnotize kwa no mba nwe ihe dị ụta ha ewetu obi na ngwa ha chere ka ha eripụ gaa na ebe pastor gbara ụsọ gaa n'azụ ụlọ gaa gwa esilekwa ihe ha sị ha bịa ya sịsị ha shi the other side kpọta ha n'ọfịs ya ebe azụ chọọchị ha niile ihe kwụrụ gawa dị ya ka ha rutere ndị polisi ajụwa sị ọ ga ya sị na ọ gịnị wụ mmanya ahụ gịnị ka o tiri na mmanya o nyere nwunye mmadụ nana ya 600,000 mmadụ nyere m 600,000 eju ya ihe ọ na-arụ nwaanyị ke nwaanyị transfer m 600,000 naira eju ya ihe ọ na-arụ eju ya ebe ego ahụ shiri pụta because ọ na ịjụrụ ya gwa na enweghị ya na-arụ ihe na ọ bụ ego dị esi ewerekwa ụgwọ ụlọ gị gaa n'ihu jide the money nsogbu dị ọ gịnị ka ị nyere nwaanyị a na mmanya itire na mmanya because onye isi dị mma a ga-ewere ego dị enyere werekwa ụgwọ ụlọ gawa ọrụ were ga enye pastọ ya chọka landlord bịa kwa na ọ gịnị ihe o tiri na mmanya na ya ka ha akpa ọkọ egbe mgbaka o ji sị ha chere pastọ sị ha chere na ha wetu obi na ya na-eme n'ike na ya na-erike na-atawashi aka na nwaanyị a soro seed a na ọgwa ya amahụ na o nwere seed o soro na ihe a nwetara alat ndị soro seed enwe mgbe ya bịara personally n'oche egwe esi eso seed n'ọwụhụ by force enwe onye mere force mana ebe o shiri otu adị na enwebe ihe mebiri na ya weta account number first thing tomorrow morning na ya ga-return the 600,000 ka ya ga-echeke data account wetere the 600,000 na ya ga-return the money na ha biko derujuo ma phone ma ihe niile urubeka otu ahụ ya na-eme n'ike na enwe onye ya force na ya mara ọkwa ndị o metụrụ n'obi eme ihe ha chọrọ ime na enwe onye ya mere force enwekwana mgbe nwaanyị ahụ nyere ego si ya bịara n'ihu ya si ya so seed ya meghị onye ọhịa nọ n'ọta ikwuge na ọ bụrụ naanị ya nyere ego na enwe ma nwere ego dị ejiri ya o nyere ya ikekwe mmụọ nsọ metụrụ ya ihe misunderstand na o mebi ihe emebi ka ya nye asha ha ego ha biko ka a hapụga ihe a na-eme mgbe na ọ dịghị mma ọ si arịọwa ndị polisi ha calm down chairman agwa ha sị ha butuo na ọ bụrụ na ọ bịara bigwe bịa tọliwe anya elu kwue emere ya force enwe ya mere force enwe ya force na ebe ọsọ ga transfer the money ọ ga ya send tomorrow morning na ọ na-enweta credit alert na ebe abata ebe a na chọọchị ga-eru ala ya sị mba na ya ga-send the money back na nwaanyị mba nọ na ọ weta ihe shiri dogbo ya nye ha ndị polisi ego mmanya na ego fuel soro chairman ga-ekele DPO na ọfịs okwu onye ọbụla lasha o ruteghị 5 agụbada akọ ya enweta alert 600,000 naira ozugbo chi hụrụ n'ụkọtụ ya gbachame na nke landlord si ya ngwa weta ala ebe a ga-etire m ego the man ekwu ya mere transfer na ihe ejiri gwa m ihe n'ugbo enewu na o doro ya anya na ya alụghị onye iberibe na mmụọ ya ka na-agwa ya na ihe a nwunye nsọ weriri nsọ na ọwa ebe ha sara brain na ihe oriri n'ọnụ kpatara o ji gaa nọ na akaụntụ ya release ego n'ebe ahụ in the name of suicide na ngwa ụmụ nwoke saa anya ha mmiri na ngwa ụmụ nwoke saa anya ha mmiri sacha anya ọfụma mgbe ọbụla nwaanyị bụ chọọchị n'isi buru otu chọọchị buru ya n'isi ya n'anya ya gị na-ekwu na bedroom nwunye gị nọ na palọ aka akụkọ pastọ ya na gị leruo anya gị gbata ụkwụ n'ala na enweghị ihe awụ ihe niile ka amụ eme ụmụnne m ọ na-ahụ na nweghị mmadụ na-aga ahụfụ eso nwaanyị ka nụnụ biznes ya gagazi because of the man mere understand. It's not like ọ bagara nwunye emepere ng business imefuli ọfụma this and that. The man ji ọnụ ya sị that na economy adịghị mma na ihe shiri ike ihe adịghị ụtọ dị na ya agaghị na-arụta na-ewere na-aga renew rent shop na enwe ihe pụtaghị ebe ahụ na-enwe before business survive na ọ rara ahụ this man ji ọnụ ya na-akụrụ ka ịhụta that na nwunye enwe ihe ọ na-ara ahụdo ndị problem ọ bụ gịnị wụ mmanya gịnị ka e nyere mmanya na achịcha e nyere nwaanyị ya because after erichara oriri nsọ ka suicide bidodama suicide people na-edudulite ju ka ewu na-aga eme transfer anaga ndị ji cash na-ewege a na-eme transfer suicide in the name of suicide unanụkwanwe o nwere ihe ọzọ ndị na o nwere akawana ahụ mgbọrọgwụ ihe ka ọ gbachakwa aka na nwaanyị ke nwaanyị na-enwe ihe omege ledele na Ogun steeti na Port Harcourt the distance na ihe mberede okporo ụzọ niile because o ji na flight agaga
ka ego rote ga-abata n'aka ịmaghị ihe ụbọchị echi ga-eweta ịmaghị ihe ụbọchị ị gadaghị ọnwa nsị ka ego nọ oke kpalie ihe ha na-egwu ụlọ gị ga-ebi gị pastọ suzi dị na n'ime ga expect ka onye new good news promotion this man mere understand ifu na wegere nwunye ya iwe mana ọ sị ya kwụsịla from that church na ọ bụrụ na kwụsị church marriage no end ala na ụmụnne ya batala n'okwu onye ọbụla na-eti na ọsọ werere ego ụlọ megịnị adọgara ha yoyoyoyoyo ihe ayogaghị ya na emechaa kpọọ pastọ ahụ na enyi de nwunye ya kpara ụkwụ na chọọchị ya na ya ga-ije ya bịa ha ya ọzọ na ọ ga-alike ya pastọ gwawa ya sị ngwa na ya talk to your wife na ọwụhụ force na ya agwala nwunye na ya nụta na ntị na ụkwụ ya kpara na ta chọọchị next time na ọ ga-ahụ the other side of him. Ụfọdụ pastọ mara na ụmụ nwoke ibe ha nwunye ha denwere onwe ya eche na ahụ agba aka eme gị na-enye ọda n'elu pastọ na-enye n'ala ihe ahịa na ọcha ihe ritere na oriri nsọ na ọ from oriri nsọ ka ihe na ụfọdụ ihe ndị eji aba na before gị baa ebe edere ụlọ ụka gị leruo anya some of them nwere bad foundations some of them nwere manipulation ọrụ ha ebe ahụ manipulation na m gwa unu n'ụlọ sa anya ụlọ mmiri ana m aga ya ka uri mgbe niile were ihe mere onye ọzọ mụrụ akụ nwoke ka amamihe juru ya isi o ghọtara dat na nwunye ejighị anya and ọ wee jighị anya ka ihe na-eji emebi ọ wee jighị anya ka nwaanyị na-eji were ego enye nwaanyị werere ego ụlọ ga-enye pastọ ihe asọ weriri nsọ ebreke ya mgbe mere ka ebrekela achịcha were gbo mmadụ kpepụta a na-awa ya mgbe ụfọdụ shi inside bupụta enwe ihe akpọpụchabere inside enwe ihe tiri ịhụzi mmadụ gị na-akọ n'ala enwe ihe ọsọ ya na-akọ na-awụ pastọ ya aga m akụzili biko nọ ngalugbo ene kpachapụ anya ọ na-ejiele onye ọbụla mejie ụlọ ya saa anya mmiri ọ nga ọ hara m n'ọnụ udo dịrị ọnụ